Igbo ndị ọma na-ege ntị ekene m unu aka mbụ nke gị Maazị Onyekachukwu abịa ka nlutere gị some histories bi emebugoro eme ka esi ebe a mụrụ ya maka a sị na those who forget histories are bound to repeat it. Ọchịchị ruru iro nsi aka nwanne ya nwoke abịakwute ya sị ya nekwe atụmatụ ewere ebe ị nọ nakwe ihe niile a planere gị na achọkwara igbu gị nekwe iro nsi asị na ọ dị tribalistic wee pass a decree uru ndị Hausa ndị Yoruba gbaa owe oyiye wee yie iwu na onye ọbụla ga-abịa gwa ya okwu ga-ekwuriri ya n'oyibo so that na onye ọbụla ga na-anụ ya. Gịnị mere? Ọkwa 2 months and ka ọchị egbufe ha shọta ha na ikwu n'oge Ahmadu Bello ha Awolowo na Zik of Africa. Ahmadu Bello na Tafawa Balewa na ndị otu ya na plan ka ha ga-esi wee dozie n'otu ọkwedo Joseph ka ha mee gịnị buruzie Nigeria sef ọ bụla ha wee Awolowo buru free education na ana Yoruba ndị Yoruba agụba akwụkwọ n'afọ outside na-agụ akwụkwọ n'afọ outside na-agụ akwụkwọ nwanne nwoke bụ Zik of Africa nọ na-asụ oyibo ọsụrụ gbagoro ọsụrụ gbada na-azazi Zik of Africa oyibo akarịa at the end. Gịnị mere? Ụka abịa n'aka Jonathan after how many years ọchịchị abata n'aka Jonathan at the plateau of gold ọchịa 2 years Yaradua chịtọpịa chia 4 years ọzọ dị bizi na-alụ alụmajiri school na ihe ndị ọzọ na-edozicha ọfịs ka Nigeria ga-esi wee dị mma. Abatazie ka ọchịa sekọndịrị anapụ ya mgbe ọsịs dọ mgbe aka ya kara iji wee rụọ ọrụ n'ala Igbo ya wee plans ihe ya chọchara ịrụchasa ya na anapụzi ya. Na second Niger bridge Buhari rụrụ mbọsa ha na-ekelemzi na ọhawa bụ ihe na ha akwụgo ụgwọ ya na ọhawa bụ ihe kwụrụ ụgwọ dịte na ọnụtọpụ ka Buhari tọpụrụ kedu an institution a ga-asị na eburu bunata na ala Igbo a ma ihe wuru isi a ga-asị na eme na be anyị n'ọchịchị Jonathan ka ga-ekwu maka Niger Delta ọkwa na 2019 emere akaụntụ ego a na-akwụ maka Niger Delta development bido from nke Obasanjo ruo 2019 close to 6 trillion approximately. Enweghị ihe eji arụ eyi ha akaụntụ ya over 13,500 projects ha si na-eji arụ afụrụ ya. Go to Niger Delta bridge na osisi bụ ya rụchara ebe a bridge osisi over 300 accounts eji bupụ ego afọ ruo tata agbabakwara ya ndị we akaụntụ a maọbụ na eke esi wee mee anaka ahụ endigo ọkwa ndị ahụ riri ego ndị a kere ya n'ime ụwa ha bụkwa ihe ka na-achị kịta ruo kịta aka nọ n'ọchịchị. Mgbe a na-eme the committee interview ụmụ a na-asị na the committee na-ekekwe contract ahụ n'ime ụwa ha pakwa dị mụnụ ya na-asị shut up off your mic ọkwa ebe a ka anọgọ na-eme interview oyi si eme gịnị fentie goro fentin ọsọpụta na adị na Nigeria onye mere interview fentie ọ na-ebịawa kporo crutches si na iwe spinal cord problem ekpeche igbe na afọ ebe ọ nọ na hotel kwụchara owe ekpeche crutches na-ezuru owe ike na-eme enjoyment with ndị mmadụ a na-celebrate ya. But good luck na-achị boys nọ n'ogbe a na-eke ego na-eriso ihe agba oringo alarụ na hotel ahụ mmanya good luck adịtuo agwa abịakwa ọzọ ebu n'egbe ka ya ha right ha ka ya setụrụ ha nwoke manụ ka esi use power owere ọchịchị iche pipeline wee ha si eweta ndị ya na-asị oke na agbafu pipeline mee ozuru ọchịchị yezie nna na-edozie maka ndị na-eje pipeline na ndị na-eme bunkering okwu ana ndị otu ya niile ma ndị nke be ha na-emebi ihe onye ọbụla ihe efe na pipeline ka ha aga. Buhari ewee n'ọchịchị gosizie ka esi eyuzu ọchịchị telkorota banye Niger were pawa niile gbogo ya mgbago gosi nke esi eyuzu ọchịchị na nekwe nke a na Tinubu aba ego na-egosikwa ka esi eyuzu ọchịchị mana oru na nke anyị onye ọbụla na-eme na agitation a na-eme
ụfọdụ na-ata afụfụ, ụfọdụ bụ ndị nọ na nga, ụfọdụ bụ ndị egbugo, ụfọdụ bụ ndị a na-ama ọdụ ebe ha nọ, famili ha na-ata afụ ya ha na-amarọ. Mana ụfọdụ ji eme politiks na cash out. Emecha kpọfụta ya setụrụ ya, oyefta onye nyere ego jee kwuo ka nwanne ya si wee nọrọ. Tata nwanne anyị nwoke Nnamdi Kanu nọ na prison since ruo tata. A na-ekwe a na-akụ ya bụrụ akụkọ. Kedu ihe anyị ga-eme? Ka ihe ga-abụ the solution? Anụrụ ọgụ n'ụsọ ọgụ niile anọ, gbarie ahịa niile dị n'ala Igbo, gbarie ihe niile ndị ala Igbo wee, gbarie ihe niile Igbo wee. But agha bịara na 1970. From 1970 to 1990, Igbo wee build ụwa ha. Ma ahịa agbada ya na-ama na ha ga-build ọ bụkwa the best na West African. Jide East niile develop ụlọ na-akarị ebe ọbụla. But since 1990 a, Sam Mbakwe na ndị otu ya, ndị a niile a na-eme ọfụma. A na Igbo bounce back. Chukwu gozikwe ndị ahụ na pattern ha ji wee mịa. Then since 1990 till now, how many years now? Nothing. And Igbo na-ayasa more. No unity. Insecurity everywhere. Egbu mmadụ akụ aka. Agbagbu mmadụ sayada akụ aka. Akpọrọ ndị mmadụ tinye na prison ụfọdụ ha na-awere. Na ihe ndị eme n'Ekiti last time, amam ihe ọba ha mee, wee bịa tax sọ ndị Igbo oche shop na ndị na-emeche business ebe a. Na ha ga-akwụ ụgwọ. Ndị Igbo complain we, ọkwụfuru ihe a na-eme ayo, ọkwụfuru ihe a na-eme ayo, ofu ya pụtasị ọ bụrụ ọdị unu mma na anapụ unu. Yes, anyị agbadigo n'be anyị na anyị ama nna unu na be anyị. Na be ha ahụ iwere ihe bechie shop gị na otu akwa ọ ga-esi wee dịftakwa echi imekwe biznes. Atasịzie gị bịa complain we. Go to Abuja na ihe a na-akwa ihe ndị be anyị niile na ihe niile eme na Lagos ma mgbe a tụrụ vote a na-akwọrị ebe ọbụla ibe ime asị na anụ be gị ji edozie ni anụ. Mana anyị na ebe a na-agba ụwa anyị mgbe okpuru. Ọ maka na tata bụrụ Remembrance Biafra. Ya ka njisi ka mbịakwa kwuo ya. Ọ na were iri agụ ezi ọnụ. Anyị Igbo akwado ndị place anyị wee ka anyị dozie n'ebe anyị. Onye mejọrọ gbaghara, onye megoro ajọ ihe gbaghara, iwe solution ịma na a ga-emewu ịpụta kwuo ya ka emebịa. Then is a high time ndị ọchịchị anyị niile a ga-enebere ha ya. Then ndị nke aha na-eweta kedu ihe eji eme negodo Abia steeti negodo ihe oti na-eme oti ara eje na-ajụdewo mbụ otu eji ego ya arụ ihe a ka ọ na-eji ebite ego n'obodo ebe wee na-arụ ya. Kedu the secret? Other states a na-enye dịkwa ihe. The best thing anyị ga-eme bụ inebere ndị ọchịchị anyị anya. Onye na-emetara ọfụma ya ejide ya anyị na-egbudowe. Mgbe anyị jidere ndị be anyị, federal gọọmenti na-ewetacha returns niile. Eweta mgbe eme palliative, Minister for Humanitarian Affairs si na ya ka palliative na the whole federation ayache na asị. Mana ọ gbaracha East, ndị East adọmpụcha nke ha doacha ya na warehouse. Ọ na-agba ụtụ, Indomie ihe ndị ọzọ a na-agba ụtụ. Ke maka ihe ka ihe mmadụ mere mmadụ. Mgbe ndị mmadụ ebidozi EndSARS, ajaweze yofuzie na ọ dị bụ ụmụaka ndị mmadụ agụ ojiji ebuwezie agbagbuwe ha. Agbuwe ndị mmadụ. Ọkwa mmadụ were ọgọdọ ewu na-ata. Onye kwasị ka akpụrụ ya akpọchie. Ka a ga-ekwu maka ihe na-eme outside Nigerians. Asụkwa mara ọbụla were iri a ga-ezi ọnụ. Aka mbụ nke gị maazụ aka tụsa meseji aka anyị ma na anyị ga-etete n'ụra. Na ndị na-achị anyị egbuga anyị ka anyị ma na anyị ga-etete n'ụra. Tụsa ya ruo onye ọbụla ntị. Ọ bụghị na-asa na anyị na-eme Biafra ndị onye ọbụla n'ọnụ ụlọ ama njọ ọrụ owere nke eme bank arụrụ ọrụ ụfọdụ ndị ga-eruzi biznes taa ma ndị egbere ike na ọ bụ na-egbugo anywhere nsogbu karịa ebe ọbụla. Mana anyị wabụ ihe na-eme ụwa anyị. Ha ka mbụ nke gị maazụ ya ka Chukwu na-asị udo dịrị onye ọbụla chọrọ udo. Amata nna ka onye si eme ka ekwesị akpa ya.